bịa kwala ọbịa ina agwa Michael na-ekwe ka na kwala wa ayo Mike igwe malaja na-agụ ayo melerike nya ka na-ekwela wa ayo chide hụra mụba na-ekwe onye agwụ na onye ọgụ na-agwa na nwe ya wali anọ ana onye adịka ga-agwazi na igwe niile jekọ n'ụzụ ọdọpụ mụlọ oke nwa ndị be amahụhụ ma ọnụ melụrụ ozi echa ọ bụ na ụmalị ma ọ bụla ego ma ọ ralị m maka na-ekwe ka nna kwalo ọ bụ na ụmalị ma ọ bụla ego ọ ralị m maka na-ekwe igwe ọmalaecha ka anyị na-etile ayo Emmanuel nwanne onye gwọrọ ọgwụ Friday nwanne onye gwọrọ ọgwụ Singapore nwanne onye gwọrọ n'ọka na walila ahịa agwa Mike na-ekwe ka anyị na-akwalo ayo dede nwanne onye gwọrọ ọgwụ Dogu jele maleji anata o meslite ne China anata wo giri ka de ka nwoke ji agbale Singapore nke ka anyị na-etile si kelele mara sebo odigbo emo nwa ọbalị ji ahụ badejene nọ ma maka na ọ bụ odi gbarụ ese bụ ebe Igbo nwa ọbalije nwere na dị nnekwu chiedu nwalabati mmiri na anụkwa aka na-akpọtụ ọka mmanwụ chiedu nwanne chiedu mezugolo egwu chiedu ndeje chiedu nwalabati mmiri chiedu nwalabati bịa hụle ka anyị na-etile maka na odigbo si mba ụdọbatumo n'ọgbọgbọ bujiro na-abụ odigbo nwara maọbụ ụdọbatuma ka nna kwule uche n'ọdịda nwa magwatụ uche n'igbo abamọzọ aka ị na-akpa n'ọnụ ị na-agwagwa Michael maka na-ekwe ka ị na-agwagwa ikechu na-alụ nwa aka egbuchi ọnwa na mmiri Igbo ikechu dị filo ikechu na-alụ nwa aka egbuchi ọnwa na mmiri Igbo chelimu ka nna gwagwa dị ka ikechu bielimu n'egwu ndị ya taa ka ikechu bịara anyị ndị egwu ikechu Igbo abamọzọ agha ka ị na-agba n'ọnụ si kelele m onye weli mmebụ ịmkpọta Igbo abamọzọ agha ka ị na-agba iwuru na ndị mụlụ dị na adị nnegwu nwaọja agwalọ nneke agha ka ị na-agba ayo Escobar nwara nwafọzọba ayo Escobar nwara nwafọzọba ndị gbanya odowudeli mgbe si ka anyị na-etile egwu na-awụzikwa atụ
kum okeke okeke zapo nwanne m Brayo ka anyị na-etile aka na-ahwa maka na-ekwe ọya abụ ya ọbụla na-agụ ji n'Igbo ka nna ụlọ egwu nwanne onye were ọkọ ọgwụ na-agba na-agọ nwere m ọba aka ị na-agbalụ ihe ekele m nwanne nke gị abụghị mụ nwere m ọbụ anị agba ọsọ aka ị na-agbalụ gị bụ nwanne onye were ọkọ ebe aka ị na-eti bụ n'ife si nwara m ọbụ ndụba mụ nwara m ọbụ nwanne ebe agụ nwanne oji akọ n'ife si nwara m ọbụ ekenele m oji akọ nwara m ọbụ ndụba mụ egwu ka ị na-etili unu kaleli moko ti waba wara mobo abaka ineti ayoko wara mobo ni le dochito azobu woka zo awane ayo obu wara mobo woka zo azam woka zo na duna bamu ọbọla nwako n'ucho si mode bịa ayo ọbọla nwako n'ucho si mode bịa siliwe bigo nwanne ka ngọgbọgbọ na-abụ siliwe nwara m ọbụ nwanne ka na-etilibe uwe ọbụke nwara m ọbụ nwa ma gwatụ meliwe ma mụ ji bilili egwu n'ọgụ mwalumake miritogido awaka enaba si kelele mu Sunday na lo egwu abago ayojo nu nwanne sikpo asamba ka n'ụlọ ọnụ egwu unu na-abụzi okosu na-eke ebe aka n'eti si kelele m Sunday ọkọgwụ nwaba ayo Sunday na mụdọrọ ọkọgwụ nwaba awaka na-agba Peter gwatụ Peter Olingo na-ejele mụba asụpụrụ tụkwa Peter gwatụ Peter Olingo na-ejele mụba asụpụrụ tụkwa si kelele m John nwaka bata ayo John nwanne Filipo ewolokoza akpọtụ na-eti ego m egwu na-ekele ndị be anyị na-ekwuru obi bede maka na onye dịka nwako n'ucho n'osi mmiri na-abịa ayo onye dịka nwako n'ucho ewolokoza akpọtụ nwoke Chunekere m ọbụ ọwa mkpachi elu na-abụ Okechuo nwara m ọbụ na nke mụ egwu abago udo ji kerigbo m were menugo ọnụ egwu ike digbo mụ na mmarụ ka anyị na-etile kelele m Sunday ọkọgwụ hemụ dị na anụ n'abịa aka na-agba ayo ofe sila na mụdọrụ nwasansi nwa mụrụ mbibe ayo ofe sila nwanne dị n'ọkọgwụ ọ na-akpọtụ edewinọ emo na ndị mmadụ na-atụ m asa gị egwu abago ndị be anyị fuo meke mgbe nwere m Chuamaka Jandu no wele set be Sunday Chuamaka mewele mu Chuamaka Jandu no wele set be Sunday iwe maru le nyake ewe
ekele mewa nwanne nke gị ebe aka na-etili unu ozemụlụ dọba nwara mọba nka na-etile ayo ozemụlụ dọba nwoke jụ awụ ozemana daja n'imala ọma ebe aka ị na-etili ihe ekeneli m nwara mọba ọnọchi aziki aka ị na-agba Basiliti wọ́n bọ̀ ẹ̀ mú Basiloti náà wá ọ̀dà àgọ́fà. Àmẹ́kọ̀ọ́fọ̀ wọ́n ra mọ̀ bẹ́ àná ẹ̀rẹ́bẹ̀ ń bíà. Ogun Samba. Ana kemu wana ngesikane tile ngasno mu wa wana ka nwunye amụrụ nwa mbege bobi tiegu ogwo na agwa dị egwu ma ọ na-adụrụ dị egwu ma oligweli nya ka ngwale nwa bana obere akpụ ndụ bepụta mgbe dịka ngesi nwa bana ji mboluna mgbadike ngesi nwa bana ọkụkụ moto n'aka o ji kwọ 2000 be m n'aka mba bụ nne m ụzọ necha nne m akụ nne n'ege welina ihe egwu lile rike ọgwa gba mbọ are n'aka aka atụ nwanne chinwe ike aka atụ nwanne chinwe ike n'obodo moto do anọlọ je mmiri tori ị na-ahụzikwa ọbụ n'ike odilo wele ndị aja aka achọlọba mọzahụ ngosi ndụba ayo ngosi nwara mọba ndụba mụ egwu ka anyị na-etili unu na-awụzikwa agụ dị na abalị ka ebe a na-ahụ n'aka ndị kpọgọ dị na ayo bụ nwara mọba gọ dị na ya iginege ego nwara mọba ka anyị na-etile egwu nwanne m atụ ka a na-etile egwu si kelele m ụmụ atụ ọgọngwọ egwu ka anyị na-etili unu ụdọji nwara mọba ọgọgwọ ọmọba ọdọji nwanne m dajene n'ọma aka ị na-apakwa maka na nna m ọkọgwọ na-ara n'odelimoremebe tụbala n'akpọ emo ọkọgwọ na-ara dajene ọbịa ndị na-etile egwu iwe mmadụ melerike nnọdeze ka anyị na-agbalawa ọkọgwọ nara alụzigbo ụlọ nke ya na ọlụsirigolo mmoto baba chinweọba dịga nwanne nke mụ chinweọba na-ebelinu egogolo nga nna-akpọ chinweọba dịga nna nke mụ nna jilọsị anyị na-etile egwu sọnde je nwara maọbụ egwu na akpụkpọ nna agụbụrụ anyị ndị be anyị mere ji na-egwu abụmosigbo na ọ bụ chi mụnyere m aka egwu na-etiri ndị be anyị egwu a na-agụ ụmụ ọbụrụ anyị ọcha ọgọ ọzọ aka ị na-akpa n'ọnụ ka nnaba egwu agbago ebe na ayedo nwara mọba nwa mazụwa edochito ayedo nwara mọba nwa mazụwa edochito ka nne etili egwu mazụwa nwara mọba ka ebe na ike otu akịrị ike otu igbo nwara mọba ọkpụrụkọ bịa sọnde ka anyị na-agwa ike ka anyị na egwu a na-arịgo. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.